Mazi Ifeanyi try another traveler another African window Africa. Ndị ọma na-ege anyị ntị, onye biri ibe ya biri. Ọ ka bụkwa na Ifeanyi Nwosi Igbo Academy. N'ụbọchị taa anyị ga-eme ọnụọgụgụ Igbo. Anyị ga-amalite site na 1 wee ruo 50. Ọnụọgụgụ Igbo. 1 otu 2 abụọ 3 atọ 4 anọ 5 ise 6 isii 7 asaa 8 asatọ 9 iteghete ma ọ bụ itoolu 10 iri 11 iri na otu 12 iri na abụọ 13 iri na atọ 14 iri na anọ 15 iri na ise 16 iri na isii 17 iri na asaa 18 iri na asatọ 19 iri na iteghete ma ọ bụ itoolu 20 iri abụọ 21 iri abụọ na otu 22 iri abụọ na abụọ 23 iri abụọ na atọ 24 iri abụọ na anọ 25 iri abụọ na ise 26 iri abụọ na isii 27 iri abụọ na asaa 28 iri abụọ na asatọ 29 iri
abụọ na iteghete ma ọ bụ itoolu 30 iri atọ 31 iri atọ na otu 32 iri atọ na abụọ 33 iri atọ na atọ 34 iri atọ na anọ 35 iri atọ na ise 36 iri atọ na isii 37 iri atọ na asaa 38 iri atọ na asatọ 39 iri atọ na iteghete ma ọ bụ itoolu 40 iri anọ 41 iri anọ na otu 42 iri anọ na abụọ 43 iri anọ na atọ 44 iri anọ na anọ 45 iri anọ na ise 46 iri anọ na isii 47 iri anọ na asaa 48 iri anọ na asatọ 49 iri anọ na iteghete ma ọ bụ itoolu 50 iri ise ọ bụ nke ọ ha anyị n'ọnụ ụbọchị taa ọ ga-adịkwa mgbe ọzọ na the African window African onye ije